Ndewo Chibuzo. Ya bụ ihe bụ ejirimara otu All Progressive Alliance APGA bụ Onyeagha na nwanne ya bụ nke pụtawara ihe na nso nso a mgbe onye ndu otu nkwado bụ Ochendo Vanguard for Soludo Chief Inopok Chiekezie na ọbịa nyegara onye ga-eji aha otu ndọrọndọrọ ha wee zọọkwa onye isi oche bụ Conrad Rome Ibekwe na nhọpụta ga-eme ụbọchị Satọde. Ya bụ mmemme were ọnọdụ na Ichida kansụl ime obodo Anaọcha ma bụrụkwa nke ndị zọbịara ya gụnyere ndị ji aha otu ndọrọndọrọ ha zọkwa kansụla na ebe nhọpụta. Onye ọla anyị bụ Amaka Chibuzo Okoye kọrọ akụkọ a n'uju. Ochendo Vanguard for Soludo bụ otu ndị ndọrọndọrọ nke wepụtara onwe ya iji wee gbasaa ọrụ ọma gọọmenti Soludo na-arụ na mpaghara niile n'ime Anambra steeti. Ọ bụ n'otu aka ahụ ka ha ji wee gaa n'iru imepụta ihe eji mara ha dịka ịhụ na ndị ndọrọndọrọ APGA chịkọrọ vootu niile na wọdụ dị na okpuru ọchịchị niile ka a ga-emerube mmemme ndọrọndọrọ maka okpuru ọchịchị na-abịa abịa n'ụbọchị Satọde. Imerime ndị eji okwu ha agba izu na ya bụ otu pati na ndị isi gọọmenti dị iche iche bụkwa ndị kwupụtara n'otu ọnụ iji wee wedata ihe ndị ahụ niile Gọvanọ Chukwuma Soludo na-eme na okpuru ọchịchị dị iche iche wee gosi ndị mmadụ ka ha wee mara ebe ha ga na-azọnye ụkwụ. Onye du ndị ahụ na ya bụ kampen iji wee jee chọọ nta vootu bụ onye Principal Secretary wee nye Gọvanọ Chukwuma Soludo bụ Barrister Draken Aneto toro Chief Chiekezie maka ikwudosike ma na-adọnyere otu ndị APGA uhu ma sikwazia na ọ na-aga n'iru wee na-akwalite ọlụ Gọvanọ Soludo na-alụ iji mee ka ndị nọ na okpuru ọchịchị niile wee mara ihe gọọmenti a na-arụpụta. Ya bụ Barrister Aneto kpọrọ ndị Anaọcha oku ka ha tụnyere otu APGA ma hụ na ha tụnyekwere Comrade Ibekwe n'ihi na ọchịchị nọ ugbu a arụgo ihe dị iche iche na Anaọcha nke mere na ha ga-adụrụ APGA akwụkwọ. Onye kọmishọna na-ahụ maka arụike bụ Dr. Afam Obidike siri na ọchịchị Soludo bụ nke gbasagoro na mba niile ebe ndị Anaọcha sokwa wee rite erere si na ịrụwegharị ụlọ ebe a na-anara arụike na wọd niile dị n'ime Anambra steeti ebe Ichida so wee ritekwa erere ma si na n'oge ugbu a na ọ na-adịzi mfe ma na-adịkwa ọsịsọ ma na-afụkwa na onye ọbụla na-anara arụike. Otu onye nọburu na ụlọ omebe iwu nke etiti bụ Chief Dozie Nwankwọ na onye political adviser wee nyere Gọvanọ Chukwuma Soludo bụ Dr. Alex Obiobolu bụkwa ndị toro ya bụ Chief Chiekezie maka ịchịkọba mmemme ahụ ka wee kelee ma gosipụta ihe a na-arụ site n'aka Ochendo Vanguard for Soludo ma kọwazia onye arọpụtara ka ọ nọchite anya ndị Anaọcha dịka ezigbo mmadụ mara ihe a na-arụ. Ya bụ agadaga nwoke chịkọwara ịchụnta vootu ahụ bụ Chief Chiekezie siri na ọ dị ya oke mkpa dịka onye ji okwu ya agba izu na ya bụ obodo Ichida ịhụ na ya kpọpụtara ndị a ga-atụrụ akwụkwọ wee gosi ndị wọdụ ha ma yọzie ha ka ha tụnyere ha n'ụbọchị Satọde na-abịanụ n'ihi na APGA bụ otu mara maka ndị nọ na ime obodo. Mgbe ọ na-ekelezi ndị mmadụ maka ugwu a na-akwanyere ya iji wee hụ na ọ bụrụ onye meriri emeri ka ya bụ onye a ga-atụrụ akwụkwọ bụ Comrade Ibekwe gosipụtara ihe ndị ọ rugoro dịka onye ọchịchị nchere oge nke Anaọcha ma sikwazia na ya ahụgo na etinyere ndị ntorobịa ebe ha ga-amụ aka ọrụ ma bunyekwe ha ihe ha ga-eji wee bido ya bụ ọrụ ma sizia na ndị Anaọcha nwere ihe ha ga-enekwasị anya wee tụnyere APGA. Abụ m Chinelo Ọnwụzilike maka akụkọ ụwa ABS.